Naijiria dọla gị dele m n'aka onye nwoke gbata rebe ọbụla ọgwụ nwoke gbata n'ugbu ọbụla ọgwụ unu mara ibe butalia arụ obi na-agba na m arọ na nkịtị ọ na-enwe igbe ozi arụ obu na-agwa eze na ndị nna ozi na ndị nna bịa ọ na-enwelili igbe ozi ibe bụ ibe a na-adị mụrụ n'afọ bacha machala dibịa mala abịbịa bebutari ebuta onye nwoke nwa na ikpe gị na-eko mezuru ibeni igbo dịgbo inwe aka ọrụ bụ igbo gị na-eko mezuru na-agba igwe ka gba atọzọ nwanne igbo kiri eko mezuru nwezi na-agbọ arụ gị na akịka eju ike ejiwu mmadụ ị na-achụta n'ụwa nwa na nkịta ya achọ ihe na-anelụ anya ọnya achọ gị gaa n'iru nwa ga na dị ka njọ ga-ajụjụ iwe n'iwe odi ete ebe egwu ọ na-atụ gị kwadụ iwe onye na-emebe nwanyị abụghị ọgwụgwọ akwụkwọ asị ma ọgwụgwọ akwụkwọ ibe ọgwụ ekele m ibe nwa na ọbụli ojije n'ubi mana ọ bụ ife onye gwutere nyagọ ya emelili anyanwụ gbawa igwe ife onye ga-abụ ego ya abụlele ọkwagbu ogoli onye nwa bụrụ n'ugbo na-agụ ilu agụleru na ebulula lọdụ ịnalụ agụleri otu ebulula lọdụ okorobịa dịkwa na abụbụ ọ nwere ibe nwoke bịara ụwa be me na aba ka anyị bịara ụwa baza egwu egwu ebe onye onye oliwe oligirigidi ofu onye zuru okwe na mmanwụ agbọ nwanne m mgbagedekwa n'igegege unu na-ekwu na ibe nwere ife ọ bụ omezule omezule dịka ọ bụ ibe onye mere ka eji ka oje egwu ị ga-eju ị na-aga ije na-aga gọja egwuta gị onye nwe ka kwọlụ gị n'azụ na ọkpa gị na-ekegoro m etu aja mmadụ ị na-achụta n'ụwa nwa nke ga ji ama lele nwoke mmadụ ọba aka esi anya nna m na dị mụrụ mmadụ mụ onye agarata ọ mụrụ eke mụ tọọ ya obi ya mụ abụọ mụọ ngwọ egwu egwu mana ibe bụ ibe na dị mụrụ ndị mechebe ibe ọkwagbu ogele anụ ụjọ gwa gwa ebe esela okwu mma Anambra gwa na onye uche dị na mmanwụ Nwoke gwọrụ gị n'azụ aka agaghị emetụ n'aja aja. Mmanwụ ajaja mba. Ị na-anụ ọnụ agada nna abụcha. Aga nna m ugo ga-edewana gị n'aka. Kere onye nyere gị. Ugo nwa nugo papi ya nyelie. Ibe nwa nugo papi ya nyelie. Ọkọnkwa ji egwu. Ị na-ebelibe egwu e. Nna m gwara m ọ ga-egbo egbo n'ụwa. Nwaka ejibọla ibe nwa na ọdụ egbo ogbologbo ega na-achọ na-aba. Onye nwaka ọ bụ ibe gị na nwa gị gbalị. Nwaka dị mma ọ bụ ibe gị na ike ju gbalị. Chikwa metọ ọgụ na eri ntị gbara alụ n'oburu anwụ n'ụrọ gị n'aka gba. Nwaka mmadụ ijo gị na enwe wepụ isa na enwere egwu n'ụlọ na mụ ugwu egwu. Ọkọnwụ egwu. Ọnwarọ ka ijebe mmadụ ije ogote egwu. Ọkọnwụ egwu. Anambra unu bụrụ ewu ike ji ụgbọala. Anambra na-egwa na-ebu nwa ga-ebiala m. Ebu na ọbịala m na-enwu n'ale. Onye na-enwu n'ale. Ikeju na-enwu n'ale. Anambra ọgwụ egwu m na-enwu n'ale. Ọkọnwụ egwu. Okorobịa bịa ahụ. Mmadụ ịga ya ajọ obodo mmadụ mmadụ ka mmadụ ji anata ibe n'aka. Talk and do. Talk and do. Ọ̀gá anyanwụ aka m eju ọbẹ mụ. Onye mụ na nọ n'ibe nọ bụ nwa bụ nna nwa na dị ka mụ na nọ n'ibe nọ. Onye iwe ka na-eme dibịa unu mara ibe butelia. Ọ bụ ibe papi ya meli. Ime nna na ibe papi ya meli. Egwu egwu nna m nnegwu emeli dibịa nnegwu. Mana o mechalia gwakwa anya na mpepe. Nwa bụ nna emeli dibịa emenye nnegwu. Nwa bụ nna ji maka dibịa emecha nọ n'ịta dịbọ na n'ibili. Onye nneru anya ọrụ nna m anata ebe abụla ya n'abọ. Anata mụtalụ ọnwụ ama nne. Ọmalị mgbọrọgwụ mala ahịhịa. Anata mụtalụ ọnwụ ọdụ. Ọmalị mgbọrọgwụ mala ahịhịa. Egwu egwu kọkandu. Kwuo ka eme. Ibe abapụ nụ mere ikwu gidigidi. Ogbe owu ibe. Egi na-abọ m ibe nwa mmadụ na-abụrụ ya bụlịbụlị. Mmụọ ọma bara gwa na ọnụ ji na mma. Nwa kpọkọta ebe ọmụ. Ọrụ ọgba na ụchọ gwa kobi ibe esela okwu. Okorobịa dị ahụ. Oge na-egwu ibe ma papa gị na leba na bibili je bili. Ịma na mgbe eji enata n'ibe nwa na mmadụ na-agbalụri ya nkụ maka na ibe nwa dị n'ọhịa a na-adarị ya n'ubi. Oge abụọ ka agụleri otu ji echere ọkụ na mmanya. Bụzi agụleri otu na-eje ọkụ na mmanya. Ba agwagwa agụleru nọ saba na-ekwu nọ kaba neta anya kaba jụọ ọkụ kaba nata na iwu bụ na onye ejere ọkụ na ojekọja nata. Onye nwa ka nwee emecha n'ikpeazụ kwali ngwongwo na ngwongwo kwali nyiri. Bịa n'okporo ụzọ balụ ụlọ ọgwụ elie n'ezi mana ụlọ okporo ụzọ n'ọdị abụghụ na-abịa omime na-adị n'ezi eke nọnụ na-adị n'ezi osimudigwu n'ezi ụzọ mana onye kalili ilo egwu omezule ije ga maka ma ijili malụ onye onye malụ onye amalụ ọka mmadụ n'ime ebe anyị maka na Aguleri jiri emeli ibe ike nne m odegili kedu ife na-ebute na nna m na mụ dị otu nwa na ebebe igwe bụ ike nwoke ọgwọ nwoke abụọ ka m na-ajụ ajụjụ ndị mmụọ ma na ma ụba amụlị anabọ ọnabọ obodo oyibo jee bulu ma oji pụlan agbata isi ka anya na adị na mma nwa ajụ anya sa na ada m na mụ oke mmadụ sa na mejewa m sa na m malịsọ ndị iyi na abebe orulu ekweze nwa abada egwu ka eji eje oke mba ndị aja n'oke mba mbụzi ekweze ji ekpata ego na ekweze dị na nwatakịrị egwu egwu ọgụ egwu mmanwụ na-agwarọ prọfesọ adịwo nnegwu ọrụ bụ ebe atụkwunu ji emele nna prọf dị nnewu ya bụ n'ime iyi ọra na-ebu ka na-emụta nne ya nata mụza na m ụba n'odi mụta ebe atọ bụla ọdọ ebe atọ kalịcha nna m ndị ọka kebe ebe nye ọtọ n'obodo oyibo jee bulu ụdọ jekanya na na-eme nwanne ya azụlịa nawo ọkaka meta na ịgba azụ kpata ego nata n'ụzọ balụ ụlọ okeke ekele ije egbu egbu ya na maka ipi ije ebukọ mmanwụ aja aja mba unu na-atụ m atụ ụmụ adam na-enwe anwụli bebe ba na-enwe ihe belebele unu na-enwekwa anwụle na gaga ka na-agba olele ọgbọ mụ na-abụ onu si na mụ jabibe anya nọ mụlụọ n'ezi ọrụ ma na mụ bufecheli fesi geeti mụ gbagote tupu m eruo n'ime avọ na benya dị n'aka ekpe na magibi ibugu n'aka ekpe oke bụ nwa na-ekwe nkwe enwere m egwu nwa ja Naijiria okirikiri ndị jere ọkụ anatawa ọkụ iru na mmụ ikwu ana m ọ ga-egosi gị na ndị jere ọkụ anatawo ịnabata na mmụ ihu ịnana ya n'aka nri ịnana ya n'aka ekpe ị ga-abụkwa ụlọ ji egwụchalị ogosi gị ọnụ okorobịa ndị jere ọkụ anatawo na ba anatawo ọkụ ọkwagbu okwe inelu na mụ dị ọra inelu anya ogosi dị ọnụ okorobịa ndị jere ọkụ na ba anata ndị mmụ dị ọra anatawo ma anatawo ma agụ okorobịa anatawo ọkụ igbe akị na ụgwọ aba na amụlite ndị ọma mbalamụ ọ ga-anye dị na nwatakịrị ndị igbe akị na ụgwa ba na-amụ anya mụọ ba na-akọwa na ndị be anya na-agbụrụ akwụkwọ ụfọdụ ọ na-ekwe na ndị be anya na-enwere ọnaghị na anyị tụ na gala olili afọ ndụ n'ezie n'anya enu atụghaliwo ụwa nwa dịka n'okilikili n'ọma mbalaka dị amazi oke moto n'ọma mbalaka dị amazi oke ụlọ n'ọma mbalaka na-agụzi akwụkwọ Mmụ nwaanyị ndị Ọmambala na-amakịchala mma. Unu mara ibe ebutalia. Ndị Ọmambala kele ije bụ obu ụfọdụ ebele mmiri. Ma n'ebele mmiri ka oke mmadụ agbagọta. N'ebele mmiri ka oke ego si agbagọta. Ego mmiri maka nada ekonye akonye ọ na-agụchara n'oge. Ndị Ọmambala agụleri na mụleri na ndị anamọgọ Ọmambala. Egwu nwa bụ nwa ọtụtụ okwudeka na-agba egwu m. Ike nne m ibe ị ga-eji onye nwa akọwa na gị. Maka nke ka Ọmambala ji igbo kilikili na badugotele gị sara aka. Anyanwụ gbawa igwe ihe onye ga-abụ ka ọ ga-abụ lele. Ego akọwa na unu na ego kọ unu ọkọ mụọ na mụ nwa na-ejere ozi ọkụ ma me na-ejere ozi n'ubi akpa unu obodo akpa ma ibe nọ ibe akọwa ya ka njeje viko na kamania mgbe emeketele mpụta gwa.